How to restore Akwarị Ọmụmụ or how to appease Akwarị Ọmụmụ. O nwere article m dere gbasatara Akwarị Ọmụmụ. Edere m ya some years ago, but I reposted it this morning, and some people who read it have been asking, in a situation whereby family have destroyed their Akwarị Ọmụmụ and they now want to restore it, how will they go about it? Ka m si wee mee nke be anyị, maka na ana m eji onwe m were ama atụ na ọ bụ ife mmerụ mfụ na ọ gaziri m ka m na-ekuziri mmadụ. I teach from experience, mostly from personal experience, because my family is among such that mebiri their own Akwarị Ọmụmụ. Number one, ị ga-ebugodu ụzọ dugodu sure that your family have had such deity or have such deity. You don't just assume. You don't just assume based on ife agbara gị n'afa ife dibịa afa kwuru. Because a lot of people, they can say adekwu. A lot of people are doing the wrong spiritual works out of desperation, out of false hope. Ijelo maybe in a problem na business, ije gba afa dibịa sị gị na Akwarị Ọmụmụ emebiri emebi. And nke nwa na onwe gị ama ever since nne mụrụ gị i wee hụ na ma nna gị mụrụ gị sef never saw anything like Akwarị Ọmụmụ na your compound. Mana dibịa gbara gị afa gba gị na ife na-eme na biznes gị ada aga bụ na Akwarị Ọmụmụ emebiri years ago na ọnya merie. O wee sị gị na aga restore ya ihe ji wee kwụọ ego na nwanụ ka a bịa dọkwa dị Akwarị Ọmụmụ fiwekwu ya. You are only working on assumption. You are not sure. Yes, ama na ị ga-ajụ ezi nwa, but ọwa afa akwụrụ, ọwụ dibịa afa akwụrụ. Ọ dibịa afa akwụrụ, ọ afa akwụrụ. If you have been following ezi nwa Ned on this page, ị ga-aghọtago my stand with respect to dibịa gbara m afa na ede m ife cheki ede m ife. Ọ bụrụ ife niile dibịa afa kwuru bụ eziokwu. Ọ bụrụ ife niile dibịa afa gbalụ gị ka ị ga-eme. Ịghọta ihe m na-ekwu, because ị ga-ajụgbu wee ri. Tupu ị na-ekwu okwu Akwarị Ọmụmụ na be nna gị, dugodu sure 100% sure apart from ihe dibịa afa kwuru, dugodu sure that na Akwarị Ọmụmụ a na-ekwu okwu ya na ọ dugodu na be nna gị. Dugodu sure na ọ dị, ma ọ mebi na ọ dị n'obi be nna gị. Probably na ọ bụrụgo na efu ha wite anya gị na abụọ, mebi na nna gị gbalụ gị na suchten na ọ dị, mana na-emechalụ agbatazie ndị chọọchị wee mee crusade, operation ụmụnna for Christ, wee kpọkọrọ ife niile a wee mebie ya. Idugodu sure na ọdụ bụ mbụ na mmebi ka emebiri ya. Because ọ bụrụ na ọdụ bụ ha i wee jiri out of desperation na-asị na ihe akọ ya wee mee ego ebido bịawa i wee ga mee ya, you may end up worsening your situation. You may end up ikowatala onwe gị asị na nwata bekata sị nwe ya obeforuchi. You may end up ikowatala onwe gị obeforuchi. So na ihe m na-agwa gị kịta anụ ahụ na ị ga-adụgodu sure na Akwarị Ọmụmụ dubule na obibe nna gị. But along the line, chọọchị, pastor, reverend fada nke nwanne ibe nwanne ewee bịa eburu ihe niile mgbom mebisia ya. Ịdụ sure na ọdụ bụ ada. Like nke be nna m njiwela agba gị amaghị gị atụ kịta. Yes, I grew up as a child
I grew up as a child, and my father na-eme omenani. My father made omenani. So my father came up and started from where his father stopped. So my father bụ onye fiwelu the other ọmụmụ na bia because of ọmụmụ merie. So my father later came up and started attending to all those things. So as a child, more or less born my father. And as a child, I remember with annual mass that Nanamo focuses those things na my father's compound. Annual mass were malo. Along the line, years went by. Convince my father about church. And from then, those things, and from there, they still convinced my father. All these things get up here. So I went to church. I be vandalize everything. Maybe see her. My brother measures the chocolate on or lose your on neighbor who those things. So later on, oge mụ na onwe m ife so m bịara seniwe, agwụ bịara senibe. Nyawa ọdọ started visiting me. Oge ọbụla ọ na-converse with me. Her manifestation to me was obvious, very clear to me. Mma na otu anụ ọ na-ekwu okwu n'ime m, but that is by the way. She started manifesting to me. But to cut the long story short, ihe mmezi later on ka m bidosiziri ọrụ dibịa. Bụ na m bịara. Of course, ụmụnne m ha dị eme n'ife omenala. So I wanted to organize family ịkpụ alụ together. Ka akpụ alụ. Ma gwa ụmụnne m na-asị na ọmụdị ife alụ eme na ọnwụrụ anya msifu oke, no problem. By then, my father enye goma and obi nkem and obi bem. So, of which ye need never salo dibia mo eba can be ma agwu ma eba na obi ma can no there even when there was no house, no fence, everything. So, mwe mesha we bota ndị na-akpụ alụ through the help of one of my dibia friend. Mwe bota ndị na-akpụ alụ ndị eze ani from ndị. Onye eze ani from ndị o wee bịa. We gbara m alụ na my own family, that is abụrụ ọkpọrọ n'isi na agba ezi nwa na-edo, and my own immediate family which comprise of me, my wife and my children. It does not include my father and ụmụ ya, so it does not cover for ụmụnne m because ụmụnne m ya believe or ha ekpete ha. So ihe mere na m ji akpọ dibịa nkọcharụ gị akụkọ a jizie aka gị wee duzie onwe gị ọdụ, jizie aka gị wee mee gịnị chịkọzie afa ka nna ha agbalụ gị mgbasaziere onye nwa afọ ahụ ịgbaziere onwe gị afọ uche. Ezi nwa na-ede ama mgbalụ gị afọ gbakparụ gị afọ uche nke anyị agbaziri ya onwe gị. So nne ya akọ ị na-ege ntị. So m bịa akpọ onye wee eze a wee bịa na be m bịa kpụọrọ m alụ. Then that my dibia friend wee nyere m aka gbochie ọnụnụ. After ka emesịrị ya m wee mee again because that ọdọ ọmụmụ and the mmụọ ndị ọzọ ahụ emebisiri emebi na be nna m socha na the reason m ji wee kpụọ alụ. So na m kpọrọ alụ a wee gbafa that na I hereby exonerate myself from ihe alụ niile emere ọnụ. That was ihe mgbara ha. My initial intention m ji wee kpụọ anya bụ alụ ahụ. Ihe anụ a na-eme around year 2021 or 2022 thereabout. See that na by this year gbara na na-eti na aka n'obi ma ọdọ ọmụmụ ma mmụọ ndị ọzọ mma na ndị nna amahọ ma agwụ nna m ahụ ụnụ niile na na-eti na aka n'obi that I hereby by this virtue of ịkpụ arụ a eji atụrụ wee gbụ dị arụ werukwuo dị atụrụ gbochiere m ọnụnụ ka ọ dị ebunu. Yes, the two of them. You want to go by the virtue of this world that because people now say, how do I cut myself off? How do I exonerate myself from if metaga say, go to a so wherever money now, wherever by this virtue of world, and he about that now,
I am exonerating myself from ihe mmechu iru, ife alụ, ife mmanya aka n'anya, emela ọnụ. Na m na-agwa ọnụ na kịta mụ na unu bụ ofu. That I'm not against you, and therefore you shouldn't be against me. Neither will you be against my wife, neither will you be against my own children. I exonerate myself by the virtue of that after ka emesịrị ya, m wee baa n'ime ọfịa, n'ime akwụ ma ọ bụrụ ndebe anyị, wee jee gbute ọkpụ ikume. Mgbe ife wa ọkpụ ikume bụ anthill, that small anthill. Anthill ya wee bịa tepụta ọdụ ka o nwere okpu n'enu ya. It is not ọzọ, it is not mkpu dị iche, mkpu dị bigger one, but I'm talking of anthill. Nke obere ya wee bịa tepụta otu anụnwa, ọdụ ka o nwere cap n'isi ya. Ịghọtago? Anya ka ndị be anyị na-akpọ okpu ikume. Mbaa n'ime ọfịa wee jee gwute ya. Ngwute ya, ngote ọkụ, gote nzu na edo, wee mee gịnị? Ndewe nyawa ọkpụ ikume n'ime ụlọ agwụ, ma inside my ụlọ agwụ. The important thing bụ na mụ chọrọ ime ya in such a way na mmiri ama ndị na-amụ ya. Mbute nyawa ọkpụ ikume ahụ debe, weta nyawa ọkụ ahụ dewe ebe ahụ, were nzu ahụ na edo ahụ tinye n'ime ya. M wee sị nyawa ọdọ ọmụ be nna m n'ọwa ebe a ka mma anọzi were enye gị nri. That was otu mmụọ m. Onwe dibịa gbara m ife ahụ, onwe dibịa, onwe ni omenala personal direct. Mgbe m na-agwa gị ife, ezi nwa na-edoji ọsụsụ from church ma wata nya abata ọdịnala, onwebeghị ihe doro m anya, but otu a ka mmụọ m si wee direct. That's why m ji ada agba ndị mmadụ, listen to your spirit the more than you listen to human being. Ife m na-eme na nkụzi m ọ bụ inye gị road map, but ultimately your spirit should tell you the truth that can work for you. So as you listen to me, think, brainstorm, research your spirit for answer, for the most perfect answer and the line of action to take. Ọ bụrụ iwu na ị ga-eme exactly otu ezi nwa si wee mee. Ezi nwa mere otu mmụọ ya si wee gba, kedu otu mmụọ gị nwa si wee gba gị? So otu anụ aka m si were dewere ọdọ, that ọdọ ọmụbe nna m, because of what? N'ọdụ bụ adị, and ọdọ ọmụ adị n'ana. Ọdụ ọmụmụ mmụọ na-anaghị apụ apụ n'ana. Ife emebiri ọta ka emebiri, but as per the date, ọ ka nọ. Ọ pụghị apụ. Na ndị chọọchị bịa mee nke a bukọsịrị nke ha bukọsị wee mebisia ndị ha bụ wee na-ana. They did not take away the ọdọ ọmụmụ. The ọdọ ọmụmụ nọ n'anị. It does not go anywhere. So ihe mmele ọbụla, ebe ọ bụ na the ọdọ ọmụmụ nọ n'anị, there is no need of me ijekwa kpọọ akwa dibịa ka ọ bịakwa fiekwa another one. Na ihe nnidiri ime bụ raise another altar for that same spirit ka nọ n'ana. So there is no need ije kpọọ dibịa ka o jekwa egotewe isi nke a, gotewe nke na igotewe mkpamkpa na mgbomgbo, abịa gbuo ana, bịa nyiwekwa, bịa mee. I didn't see any need for it. I didn't see any need for it. Na hence ọwụ na ọdụ ọmụmụ adị na ọnya mere m ji wee gba gị. Before ị na-ete gị, jugo des nya, jugo duo iju ese na-ekwu abụọ ije jụ dibịa afa, because you may likely not get the truth answer. Dugodu chọ and convinced that na ọdụ ọmụmụ ị na-ekwu okwu ya na ọdụgodu, na ọdụ na be nna gị. Ọ bụrụ na ọdụ there is no need for ihube another one. So ihe mere ọbụla m ji egbute ọkpụ ikume, weta ọkụ, were nzu na edo tinye n'ime ya, wee kpọọ ọdọ ọmụbe nna m, si ya ngwa, this is where you will stay. Ebe a ka mụ na gị ga-anọ were akọmọn. Me and you personally. Ị na-aghọta? Me and you. Ụmụnne m nke a gbasakwara fa mgbe eji wee teta ụla, ọ chọwa isi onwe ya. Na kịta etetago m ụla wee chọwa isi onwe m ka m na-achọ ife a. Si ya na ebe a ka mma nọ were onwe ihe ị na-emebi n'ebe ndị ọzọ nọ, bi ebe ndị nọ mmebi na whatever. Na mụ na gị adịgo na mma. I have given you a space in my house. Nye ya ọnọdụ there. Ebe a ka nna anọzi were echukwu ya. Mgbuori ya anụ. Nye ya ọnọdụ there. Udo obi wee dịrị m. O nweghị any other thing.
na the most important thing na m kpọrọ ya alụ kpochiere ya ọnụ then wee nyezie ya another space kụkwuorie gbamgbam over her head si anya nọrọ ebe a wee nọrọ ebe a wee na-agọdori ya every morning since that day till today till tomorrow every morning m na-awara ezumezu m ndị ọzọ ọjị ana m awara ya ọjị gọrọ ya ọjị were m ọjị nke debere ya dị ya mara ya nzu nke ya dị ya tụọrọ ya nkwụ nke ya dị ya ihe ọ na m merụ ndị ọzọ emere m ya dị ya mbọsị m megburu ya anụ like maybe na nwunye m mụrụ nwa afọ mana o nwere ife nyọrọ ya o mere m na m chọrọ ike na m na m chọrọ igburu ya anụ aga m dị ya gbuo ya nyawa anụ ahụ mana anụ ọbụla m gburu ya bụ me and my family bụ ihe na-eri ya and outside anaghị eso eri anụ ya anụ m gburu ya ịghọtago maka na family ọdọ ọmụmụ ka ọ bụ sọsọ ndị nwere ike iso m wee rie anụ m gburu ya bụ my brothers my father maka na family but outside of my father's family onweghịzi onye ọzọ ịghọta ihe m na-ekwu so na ka o si wee dị maka ndị na-ajụ m how I have just given you the solution so ị ga-ezi ihe m kwuru echegharịa mmụọ gị because the truth is always inside you. The truth is not in dibia afa. The truth is not in afa dibia. The truth is in your spirit. Search your spirit for answer. Ị na-aghọta ihe nna efụrụ arụ ha mkpọrọ ọdọ ọmụbe nna m na ihe ndị mmegasịrị ya na otu a nso ya kwadoro ya ọnọdụ onweghọ dibia njekwa ya gbara m afa gba m about it onweghọ jos abatara m ọdịnala mgbe ahụ wee na-anụ datana na onwe ka esi wee mee mmụọ ihe dị aṅa ma mmadụ si wee mee ihe dị aṅa na ọ ga-abụ alụ. That was the only knowledge I needed. So amarụgo m datana na enwere ihe a na-akpọ alụ ihe mmadụ ga-eme ọ bụla alụ. So ofu iche m bịa saachị onwe m mfụ datana certain things emegoro ụgba alụ ma nke mmekpa na onwe m bụcha ife akpọrọ alụ. So mkpọ dibịa ọ bịa kpochapụ alụ niile ahụ amịn mkpọ eze anyị na ọ bụrụ dibịa mkpọ eze anyị fọm ndị abịa kpochapụ doza alụ kpochie onunu dị anụ wee si otu a wee dokwa dịsa ọdọ ọmụmụ na-enye ya ka ọ ka dị otu a today. Ịghọta ihe na-ekwu. So I have answered your question. Mana tupu ị na-eme be 100% sure and certain na ọdọ ọmụmụ ahụ na ọdụ na obibe nna gị. Ọ bụrụ na ọdụ ha there is no need for it. Jee medowe chi gị papụwa aja uke n'ụzọ a na-egbu elu gị. Ekenekwa ya m ọnụ na-esoyela anyị na aja saraka anyị na-eme every nkwọ na obi ezumeze ezi nwa na-edo. Be part of it and also be part of our monthly rituals. Rituals for the month of January is forthcoming as we are concluding that of December. Be part of it. Our ritual begins from the first day of the month till the end of the month. It runs every day. Our monthly ritual. All the ritual from Nkwasaraka. Nkwasaraka goes on every 4 days, every nkwa. Whichever one you want to be part of, you let me know on WhatsApp. And also, if you want to be part of our ụmụ obi ezumeze ezi nwa na-edo, ndị anyị nọ n'obi anyị na-etiri ọfọ n'ala na-agọrọ ọfọ na-achụrụ aja dị iche iche ka o wee dịrị ha na mma ka ha wee nwee ike na-aga n'iru. Ndị anyị nọ n'ọta anyị na-ekwulu ọnụ ha. Ịchọkwa n'iso ya na ya ịchatịa m na WhatsApp 08032477868. That's my WhatsApp number. My name is Ezinwa Anedo. I come for the total restoration of ordinary na omenala Igbo. Ka emesịa nụ.